Omenala na njirimara obodo Ogbunka dị na kansụl ime obodo Orumba South bụ nke agbara n'anwụ ma mee ka onye ọbụla were anya kirie dịka eze ọdịnala nke obodo ahụ bụ Igwe John Mark Anyaọha merebere emume iri ji ọfụ n'obodo ahụ ma bụ nke were ọnọdụ n'obi eze ya ejikwazi ofe nrọ ịtụ mmama wee malite ya iji wee kene Chineke maka owuwe ihe ubi bụ atụrụ tawa. Amaka Chibuzo Okoye ga-akọtọpụ akụkọ. Ndị ichie sitere na mkpa ise ya bụ obodo Ogbunka dị na ndị kabinet nke igwe bụkwa ndị nọkwazi mgbe a na-eme ya bụ ifeji ọkụ. Ndị ọzọ bịakwara bụ ndị ụmụọkpụ na otu dị iche iche bụ ndị bịara ịdọnyere Igwe Anyaọha ukwu maka erimu ya bụ iheji ọkụ. Igwe Anyaọha werekwa oge ahụ wee dọnyere ndị na-arụ ọrụ ugbo ukwu dịka ha bupụtasịrị ji ha kọpụtara amanye ha onyinye ka ha wee bawanye ụba n'ọrụ ha na-arụ. Mgbe ọ na-agọzi ọjị ka Igwe Anyaọha kelere Chineke maka onyinye na nnọnyere ya n'ebe ya na ndị obodo ha nọ ma kpochi ala ahụ si ka o weta udo na ọganiru na mmepe tọrọ atọ na ya bụ obodo. Ọ gara n'iru si na ji ọhụụ a ha na-emerube mmemme ya bụ site n'aka Chineke ka o si abịa, wee sikwazia na mgbe eji ajamisa dị asọ wee bido ya na ọ na-eweta ngọzi, weta ọganiru, weta ịdị n'otu n'obodo ọbụla si otu anwa eme. Onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba South bụ Prince Neville Uchendu nwere obi ụtọ wee nyere ịdị n'otu na ịbịakọta ọnụ nke ọ hụrụ n'Ogbunka ma sikwazia na Igwe Ogbunka bụ nke bụ ndị obodo ahụ n'obi n'ihi na ọ gara n'iru na-ata ntaramahụhụ dị iche iche ka ọ wee hụ na enwere udo tọrọ atọ na mmepe zuru oke na ya bụ obodo. Na mbụri mgbe ọ na-ekwu okwu Chukwu iji wee merube ajamisa ahụ ka onye Reverend Father Jeremiah Okafọ kpọrọ ndị Ogbunka oku ka ha gbata nso nọnyere onye eze ọdịnala ha ka udo tọrọ atọ wee chịa ya na ndịkọta ọnụ ka ha wee na-enwe ọganiru bụ ịgba. Mgbe ọ na-ekwuzi okwu n'aha ndị eze ọdịnala bịarụnya bụ iheji ọkụ ka onye eze ọdịnala nke Owerri Ezukala bụ Igwe Thomas Ogbonnaya toro Igwe Anyaọha maka mmepe ọ wetara na ya bụ obodo kamgbe adọgonyere ya n'oche ma yọọ Chineke ka onye ya amamihe na ogologo ndụ iji wee chekwebe ya bụ obodo. Igwe Anyaọha na ndị bịakwasịrị ya bụkwa ndị mesịrị gaa na okporo ụzọ nke gọvanọ Chukwuma Soludo lụrụ ha iji leta ka ya bụ ụzọ dị. Enwekwere ndogote n'ọkwa nke adogotere ndị ọrụ nchekwa dị iche iche ebe iti mmanwụ, ịgba egwu na onyinye pụrụ iche bụzi ihe pụtara ihe na iheji ọkụ nke ara. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.